ntị n'ala nụrụ ikoro m dande ebe achọkọtakwado mma ekwu abịagba m ihe riri n'ikpeazụ gerenụ ya nnọọ anyị gbamara m Igbo m ji aba na Igbo m ji eme ọnụ bụ akụkọ ndị ahụ bịara ahịa na ụfọdụ akpụkpọ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Wenesde bụ abalị 10 nke ọnwa 12 afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Nkwọ. N'ụtụtụ taa ndị unu ga-anụ olu ha bụ mụnwa na onwe m Uchenna Clever Ọnụọha nwa gara mmanya zụziri nke ọma bọbọ nkịtị n'onwe ya nwoke na-agba mbọ ka ike kwere ya mana nwada nwoke ọcha Clara anaghị ekwete na ana m agba mbọ odogbo nwa m ome ya Kaisedo ndị Eko FM ihe nke ogene na-ekwu ya nwada nwoke ọcha Clara akpanyere m anya mana anya ọbụla ogbenye na-arụ ọgaranya ọ bụ nkiri ka ọ na-ekiri ya o ọmanyị na o nwere ihe nna plan ya n'ekeresimesi a ị hụrụ ịnwa anwa rọha m anya na-arọ m ma kansụl ọda nchọrọ ka emere gị n'ekeresimesi a I go just cancel am. I feel great Igbo ndị ọma unu abụọla chi na sala nonsense and ingredient eji m aka na arụsiri unu ike eji m aka na unu awụga nga m asị ya gaziere unu nụ ndewonu don't mind uche chere ka m gwa gị mgbe m bịara I understand bịale my committee of friends meetie ha na-akọrọ ha na enwere m something huge m chọrọ imere gị n'ekeresimesi a. One of my friend na-reason well akpọ m uche maza ọ sị m Clara anyị na-aplan ara elu na-aplan ara ala this ekeresimesi o nwekwara ihe ọ na-aplan ara gị. Uche, are you talking to me? The thing abịaghị itie m yes gị nwa ka m na-ekpo ma jụọ onwe m osi ya okwu eziokwu ihe asị m ga-emedere Clara n'ekeresimesi a ka m ga-akpakwa ya isi ka m ga-emekwara ya nka m ga-emekwara ya nka o nwekwara ihe Clara na-eche oge emere m si aga m eji this opportunity jụọ gị Her Royal Majesty my king o nwekwara ihe ị na-echere m this Xmas were ọnụ gị saa ya ka m mara ma aga m akansụl nke m chọrọ imere gị ọ dị very important. Uche ọmụ ka ị nwere ịjụga ajụjụ akọ ọ gị nwa ka njụga ana m ajụ gị na-ajụ ihe dị gị n'ihu. Okay, thank you first of all. Osule Uche no wait let me break it down. Break it down. Gburie. Efe a na-agbanye kọpụ n'aka ịgwara m n'ụwa o ahụhụ m ya shuu koi isi na ị ga-azụtara m ahụhụ m ya gaanụ na-acha ọbara ma nke na-acha white isi na ị ga-azụtara m anosia ịbịakwala ọzọ si m na ego Ọgọst meeting mgbe ahụ na ị ga-enye m ya Chineke meele m ebere ewu na Chief Ezumezu came to my rescue. Oyi gị nwoke kpọọ ya aha Chief Ezumezu oyi gị nwoke nọ came to my rescue. Uche nye hom Clara nwoke ọcha ikpesi ịbịa na-ajụ ụdịrị ajụjụ ị na-ajụ ihe karịa ikpu ikpesi ịbịa na-akọwa ihe niile ị na-akọwa na-arụ ọnụ kọmentarị dị ịnọ ibe a na-arụ ọnụ ihe ị kwesịrị ịjụ onwe gị bụ kedu ihe mere m ji na-emeghị ya Uche okpu m si m ga-asara m azụta if I take you on our ways asara m gị okpu asara m gị shoe akpa ụla. Where is the cap again? Where is the cap? Cap nsa na mmiri ofu ugboro ya yọcha from red ya chawa grey. Akpa ụla shoe m zoro. Abeg kpe mmadụ n'ọra gị ihe ị kara ibu ụzọ jụọ onwe gị kedu ihe mere nji ihe ndị a niile mkpere gị na nkwa enwe ke m mere gị die minute gị disappoint am die minute you disappointed me. Uche don't remind me of my things. Onye na-aghọta nwere ike ịdị na-eche na adịm wicked but no Uche don't remind me of things in them. That is not the reality on ground. Kodi Igbo mọrọ nze ma ọzọ n'ụtụtụ a anyị ga-eleba ya anya bụ isiokwu agbadoro ụkwụ na Ngafere Fubara gafere baa n'otu pati APC ya bụrụ na ịmaghị Fubara bụ gọvanọ steeti Rivers awụferela jam si n'otu pati PDP jam lee ya lee otu pati APC yesterday ka ọ bịara n'ọbịa mee ka ọha na eze mara maka nke a ka ọ dịkwa gọvanọ steeti Ọshụn bụ Ademola Adeleke onye nke ahụ agbahapụkwala otu pati PDP wufere pịam baa n'otu pati Accord Party
mana na nke Fubara ajụjụ anyị na-ajụ gị n'ụtụtụ a wee bụrụ nke ọ bụ ntụpụ ụkwụ n'ụzọ dị mma nye Fubara ihe ọ bụ a step in the right direction nye gịnị Fubara gịnị ka ị mere ikwu gbasara nke a? We are live on Facebook. Biko gaa na Facebook gaa kiriwe anyị ebe ahụ iruo Facebook gị chọọ Echo FM 100.7 ihe a new page anyị nọ na ya gị gaa ebe ahụ gaa kiriwe anyị live zibatara anyị ozi mana ka ọ dị ka anyị gbapụ ya ọsọ nyenyeke n'anya na akpụkpọ akụkọ ndị bịara ahịa na ụfọdụ akpụkpọ akụkọ dịgasị iche iche gee ntị. Ndị agha mba Benin Republic amalitela ịchọgharị ndị agha ahụ aka ha dị na mweghara ọkwa ọchịchị n'ike a chọrọ iweghara ọkwa ọchịchị ya bụ mba Benin Republic bụ akụkọ mbụ anyị hụrụ n'akpụkpọ akụkọ Vanguard na ya bụ otu akpụkpọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị agha ala anyị apụtala kpuo na ha agbagbuola ndị oyi ọha egwu terọrist 18 zọpụta mmadụ 14 ma gaa aka ka egbe pịnwụrụ mmadụ 47 na mkpamkpa ha kpara gba gburugburu ala anyị bụ Naịjirịa. Mmemme ekeresimesi onye kọmishọna ndị uwe ojii steeti Enugu bụ Mamman Giwa ekpughekwala ya ọzọ na-amachiela ihe ọbụla bụ igba egbe ọkụ nọkaut na isunye ọhịa ọkụ na ya bụ steeti Enugu bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akpụkpọ akụkọ Vanguard na ya bụ otu akpụkpọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị ụlọ nzukọ seneti anabatala ka onye isi ala Tinubu ziga ndị agha ala anyị na mba Benin Republic. O nweghịzi oke ogbugbu ma ọ bụ oke mkpagbu a na-akpagbu ndị okpukperechi ụka Kraịst na Naịjirịa kata nkụ ya kasa ikpuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akpụkpọ akụkọ Vanguard na ya bụ otu akpụkpọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na PDP kụrụ afọ n'ala n'ichekwa m ọ bụ ihe mere m ji gafere n'otu pati APC ka Fubara kwuru. Gọvanọ steeti Ọshụn bụ Ademola Adeleke esonyere na otu pati Akọdụ pati bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akpụkpọ akụkọ Vanguard na ya bụ otu akpụkpọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na steeti ọbụla inwe otu ọrụ nchekwa nke ha ya na ịma onye ọbụla ganyere aka na ntọrọ mmadụ ikpe ọnwụ ga-enye aka belata ọnọdụ enweghị nchekwa ka ndị ndu mpaghara South West kwuru. Otu nwata akwụkwọ mahadum steeti Edo anwụọla n'ihe mberede okporo ụzọ dịka ọ na-aṅụrị ọṅụ n'ụbọchị ikpetemazụ ọgụ tọpọrọ akwụkwọ bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akpụkpọ akụkọ Vanguard na ya bụ otu akpụkpọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ego naira agbadakwuola n'ebe ego dọla dị. Ọ daha na gbirigidim ka mgbidi Jericho n'ebe ego dọla dị dịka otu dọla bụzi 1,000 naira narị naira 4 na naira 85 ya bụ 1,485 naira maka otu dọla n'ahịa mgbanwerịta ego parallel market. Fubara agaferela n'otu pati APC. Mgbahapụ Fubara gbahapụrụ otu pati PDP ma sonyere otu pati APC bụ egbe ka ọ gbara onwe ya n'ọkpọ bụcha nnọọ akụkọ ndị dara gbemgbem yom yom tim tim cham cham klara go and find my water charger na akụkọ akụkọ Vanguard. Nke m nwa dị hot. Uche obi dị mara nọ, just leave me. Ichere na echefuola chaja m ahụ. Mana chaja gị nye m bịa na Sunday. Ọ bụ ihe ichere na echefuola m ya. Ndị mmadụ bịara na Sunday na-ajụ m ka echaji Uche ka echaji ọ n'ime akpa ahụ. Ọwọ m nwa ka ị nyere ya. Agbogbo akpa ahụ ibu. Ọwọ m nwa ka ị nyere chaja. Ịhụrụ m anya. You see me. Leave me alone. Uche o. Gị na-akọ.
Fubara gafere n'otu pati APC just like that. Kemgbe echi anyị nọ na-ekwu na ama m na movement niile ọ na-aga asọrọ ọka yakwa ya ga-ahụ agakwa aga alụ ama m nọ njem ịgafe mgbakeri ala ka ọ na-agbakeri ịgafere n'otu pati APC. Ọ bụ mgbakeri ala. Mbabịa na-ajụ esi na ọwụ iji m appreciate onye isi ala Tinubu mgbe ọ gbara ya n'ọkwa ọchịchị ya n'otu pati PDP ha kụrụ afọ n'ala n'ichekwa ya. Okay, na otu pati APC na ngo guide you. Ọ dị ego mana ka ọ dị nwaanyị ọma otu pati PDP ya apụtala gwa ya sị nwanna for your mind ife iliri na ịgbahapụ anyị ime the best for you. The best for you. Always step in the right direction for you. No. N'ogbu a ka ọ bịaziri were egbe gbaa onwe ya n'ọkpọ. Ihe a ka otu pati PDP gbara Fubara. N'ogbu a ka ọ bịaziri buru egbe otu a. Tụwa onwe ya n'ụkwụ gbaa ya kpọwa. Uche ama m na ọwụ ya wụ the first person na wufere n'otu pati ọzọ. Otu uche ndị ọ na-consider kwa ndị mere ha elect into that office. Ọ dị ego ka ọ dị na steeti Edo ka chi nọ were ehihie jie gịnị mere ụmụ akwụkwọ na-eme graduation a na-aṅụrị ọṅụ na graduate ala ha ebidola ha were ụgbọala gbagharịwa na gburugburu ụlọ akwụkwọ ahụ ka egosiwa ụmụ nwaanyị ha na-acha ike na ha nwere ụgbọala. Ị gaala mahadum hụ ebe a na-eme graduation party ụmụ a na-agbagharị mommy I did it ndị na-ekwu mommy I did it gị chefuo oyi nwoke gị onye nyere gị ego iji filie gas. Onwe onye nke ị ga-ahụ ya sị my boyfriend tried. Mommy I did it, thank you my father. Mommy and my father, thank you. Na-agwata chefuo ndị nke nwoke ahụ. Ndị nke nwoke ya na-echetekwanụ ndị nke nwaanyị nyere ha aka. Ndị nke nwoke ahụ nyere ha 2K. Ndị nke nwaanyị nyere ha aka mgbe ọ nọ ha n'ahịa. Eji sọbụ data. Mgbe ọ nọ ha o ji ha na mkpa uche. You talk about that one too. Clara, what do you mean? Ndị nke bịa rescue ya mgbe ọ nọ ya na mkpa. Don't worry, I ga-aga ebe ahụ next time. Mana ya bụ akụkọ wee na-akọ na dịka nọ na-eme ya bụ mmemme graduation party. Onye ọbụla na-agụ na-aṅụ. Ya bụ nwata akwụkwọ mahadum steeti Edo na ndị otu ya eburu ụgbọala ya bụ ihe na-agụ ya bụ ihe na-agụ ikekwe nwere nwa ala ọ na-acha ike ọ chọrọ ime impressed. That's the word. Ọ dịziela ebe ọ na-eme ihe ahụ accident eme gbi ozu ya adọrọ just like that. Ya nọrọ ebe ahụ jụọ oyi sefeni from graduation to death. Amameghe na aghọta nke a wee bụrụ ihe ịdọ aka na ntị wee nye gị. Ihe na-atọ ụtọ na-egbu egbu. Amameghe na aghọta ihe na-atọ ụtọ na-eme gịnị na-egbu egbu. Ihe ọbụla ị na-eme n'ụwa ị ga-adị very very careful. Ị ga-adị very very careful. Ebe obi m bịara gbala ugbu a bụ ebe nne na nna ya dị. Kedu ụdịrị obi ha ga-eji edi nke a na nwa gị ịzụchara na mahadum ya eruo mgbe ọ ga-awụsa ọwa ọ graduatere unu na-enwe ọṅụ na unu azụchala ya ọ naghị arịa isi anaghị egbu ya mgbu afọ anaghị ata ya ọ dịcha healthy si n'ụtụtụ pụọ abụrụzi onye a bịara na-akọ akụkọ na ọ nwụrụ. Kudu obi nne na nna ya ji edi ihe ọ dị ego ike agwụla. Ka ọ dị nwaanyị ọma gọvanọ steeti Ọshụn Ademola Adeleke agbahapụla otu pati PDP ma wọbanye jam n'otu pati Accord Party. Ya bụ pati ka akụkọ bịara na-akọ na ha ga-eme ntuliaka elu praịmarị ha n'ụbọchị taa maka ntuliaka elu gọvanọ steeti Ọshụn nọkwa ya. Asị ọ ga-eji ihe mpekele tiketi ha ikekwa promise ile ya n'ọya ka ọya gịnwa ga-apụta. Ọ dị ego n'ụbọchị ụnyaahụ nwaanyị ọma ka onye isi ala Bola Tinubu nọ nnọọ zigara ndị ụlọ nzukọ seneti akwụkwọ ederede leta. Akpabio na ndị otu ya abọka leta ahụ ka a mara ihe nọ ya n'ime. Kedu ihe nọ na ihe edere na leta? Ya bụrụ na onye isi ala Tinubu chọrọ ka ndị ụlọ nzukọ seneti nye ya nkwado ka ha nabata ka o ziga ụfọdụ ndị agha ala anyị na mba Benin Republic. Amami na aghọta ya bụrụ na ị ga-echeta o nwere mgbe anyị bịara ebe a kọrọ gị na onye isi ala Bola Tinubu ndị agha ala anyị ha agara na mba Benin Republic gaa tụọ ogbunigwe ebe ahụ tụọ ogbunigwe ayara ọ dị ka ha nọzi n'ụzọ na-alọta bịa fetuo n'ụzọ na-ezighị ezi fetuo by mistake na mba Cameroon ndị akpa aka ndị nke ahụ ejichie ha
anyị echee na obiela ebe ahụ n'agbanyeghị ihe niile ndị Naijiria kọchara akparamagwa dị otu a Tinubu akọwa akwa ala dere leta decha leta suo ya kpọm wegara ya ndị ụlọ nzukọ seneti akpabia dọka ka amara ihe nọ n'ime ekwu aka ya aka ebe ọ bụ na ọ bụ akpabio na ebe ahụ Clara nwoke ọcha asị ya agawa ahụtụbeghị m ihe gara n'ụlọ nzukọ seneti asị mba asị nyeke na anyị time you can never hear nyeke na anyị time within here piam assign ya na ọ dị mma ọrị mma ahead to yesterday ka o wegara ya bụ akwụkwọ leta n'ụlọ nzukọ seneti yesterday ahụ before the next 3 hours ihe nnọkwara another video surface ya bụrụ na esuola ya kpọm si Tinubu chịkọrọ ndị agha ndị nke anyị nwere enwe ebe a gawazie na mba Benin Republic ga-akpọsara ha ya ebe ahụ who and who remain? Ịma mgbe ụfọdụ anyị na-ekwu ihe o nwere ndị na-anaghị aghọtacha ya ihe ọ pụtara bụ na ala anyị bụ Nigeria anyị bụ ndị agụrụ na-eke nri we are hungry but we are sharing food. Ọkwa otu Nigeria bụ ndị ji maka ụkọ ndị ọrụ nchekwa lee ndị nke na-eso ndị ọgaranya n'azụ withdraw icha ha ugbu elela ndị nke anyị nwere enwe ziga ha na mba Benin Republic ọ naanị Nigeria wụdị mba nọ n'Afrịka ọwa Ivory Coast anọghị n'Afrịka mba Morocco ha anọghị n'Afrịka Algeria ọha anọghị n'Afrịka Ghana ebe a ọha anọghị n'Afrịka obodo ebe ahụ datụrụ jụụ ma ya fọdụ Nigeria a na-agbawo 247 kpego ọkụ ụzi ndị ga-aga inyere ndị mba Benin Republic aka ka a na-ekwula ka a na-aka ihe Tinubu dere na leta ahụ wee bụrụ na anyị na mba Benin Republic wo nwanne na ụtọ anyị na ha dị mma na mba Benin Republic rịọrọ ya ya asị nwere ka ọ ga-adị bịasịwa ha mba gịnị mere na-agaghị asị mba ịgba ha data anyị nwere insecurity they will understand na-achọgodo ụzọ kichikata your own country na anyị nwere insecurity na-arị elu ọjụ which is true are they not hearing it which is true mba Benin Republic ha anụghị ahụ ya ha anụgaghị mgbe Trump mepere ọnụ anyị consign a country of a consign na gị mana you start am Clara gị nwa startịrị ya mụ nwanyere gị aka country of a consign ka ahụ gbasara amami na wata mgbe Trump nọ na-eyi egwu iwakpo ala anyị bụ Nigeria n'ihi ọnọdụ enweghị nchekwa ọwụ mba Benin Republic anaghị anụ ya ọ bụ ha anaghị anụ ya ya wụrụ otu a ka Nigeria si wee dị ama na o ziri ezi n'iwu iji ndị agha nyere mba ọbụla aka yes o ziri ezi mana ihe ọ bụ ihe anyị kwesịrị ime ka ọ dị ugbu a ọ dị ego o wee bụrụ ya ka ọ dị ka anyị gbapụ ya ọsọ nyonyeke n'anya n'akwụkwọ akụkọ Daily Post kwụsị na ịdị na-eji drama amaghị Tinubu ihu ka otu pati APC na steeti Lagos gwara Peter Obi na otu pati ADC bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na biko kene jiri maka ọdịnamma ndị Naịjirịa rituo n'ọkwa ọchịchị ka Baba Ahmed gwara Tinubu osu ayara maliteghara na steeti Taraba atala isi ọtụtụ ndị mmadụ bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọ naghị adịara ndị agha mfe ịmụchi ndị ọkpa egbe bandit na ndị oyi ọha egwu terrorist ka onye oti mkpu otu pati APC bụ Moka kwuru mpaghara Niger Delta bụzi mpaghara otu pati APC ka ụlọ ọrụ onye isi ala kwuru dịka Fubara gbahapụrụ otu pati APC gbahapụrụ otu pati PDP bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ụlọ ikpe ukwu steeti Plateau dị na Jos ama n'otu onye uwe ojii ọwụ ji ọkwa sajenti ikpe ọnwụ maka igbu nwata akwụkwọ Unijos
ama mme na aghọta nke a bụ iji wee gwa gị na onwe ya onye ka iwu onwe ya onye ka gị na iwu nobody is above the law. Imeta ihe ọṅụ amaghị ikpe ọṅụ. Ịma ya bụ onye uwe ojii ikekwe o chere na maka na o ji egbe dịka m nọ na-ele otu onye uwe ojii ọgwọ nọ n'ụzọ agawara agbala Wedara Junction ebe a nọrọ ebe ahụ na-agba onye bọsị ime m nọ n'ime ya na ha nye ya ego ya ji ụgwọ na ha nye ya gịnị ego ya. They should give him his money. Ma vote onye driver o ka ewe onye polisi a iji ya ụgwọ ya sị nwanna kedụkwanụ mgbe m ji ya ụgwọ ọ bụ 100 naira ọwa iji enye ha na-agbazi 100 naira reject Clara o nwere ebe ọ ga-eru ha nawa 200 nọrọ otu afọ kwụ aka si onye polisi si gị nye ya ego ya dịka onye zụtara gị ụgbọala bọsị ime ị na-agbara ya ọkwa ya ma onye na-ementenere gị ụgbọala ka onye na-ementenere gị ụgbọala ịma asị ihe tiwa pii ma a na-apịchi ya aka n'ọnụ ya etiwa wọọ o ruola n'iti wọọ. Ị hụrụ ị na-ego a ndị uwe ojii na-ana na steeti Imo ọ baala n'iti wọọ maka na ụra tọwa ụtọ ekwenwa ya ekwenwa ha ekwenwala ya ekwenwa anakọtala ha ya bụ ego ọ wụziela right ha. That is why a policeman ga-eji ya pụta na-agba a driver bọsị Imo na ha nye ya ego ya. Ama m na-aghọta corruption emezie ya baptize ọ wụọla ego onye uwe ojii ọ wụọla gịnị ego onye uwe ojii ọ wụọla ego ya azịgbakwa ihe ọjọọ azịgbakwa ihe gịnị ọjọọ nye ndị na-amaghị echere nwaanyị ọma anyị nọ na our new Facebook page Eko FM 100.7 ọ wụ ebe ị ga-enweta anyị gaa ebe ahụ gaa kiriwe anyị live Eko FM 100.7 ọkwa anyị gwara gị ya gba n'oge na-adịghị anya anyị ga-agbahapụ old Facebook page anyị gaa na new one ebe ahụ gaa kiriwe anyị gaa n'ihu nwaanyị ọma ihu na n'otu a Fubara si nọ wụba otu pati APC dọmpụ otu pati PDP ụkwụ kpọrọ anịga n'ụzọ o nyerela ya aka mpaghara Niger Delta bụzi mpaghara otu pati APC ọ bụrụ ihe ụlọ ọrụ onye isi ala bịara na-akọwara anyị enwere mgbe a tara ya na nke a ga-eme so quick bọsị asị hapun ọ dị egwu ka ọ dị onye oti mkpu otu pati APC bụ Felix Moka apụtala kwuo na ọ naghị adịara ndị agha mfe ịmụchi ndị ọkpa egbe bandit na ndị oyi ọha egwu terrorist na ọ naghị adịara ha mfe na ọ na-ara ahụ achịkọrọ ndị nke anyị nwere enwe gawa mba Benin Republic ụfọdụ mgbe I don't know who that advise some people. Ọ dị ego ọ dị ka anyị gbapụ ya ọsọ nyonyeke n'anya na akụkọ Punch gezie ntị ebubo ime nrụrụ aka EFCC akpọchiela ụlọ Timipresiva dị na Abuja bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ abụ nke kwuru na ECOWAS ekwupụtala ọnọdụ gbata na mpaghara West Africa. Ịtọrọ ụmụaka dịtụ mma karịa igbu ndị agha ka Gumi kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ abụ nke kwuru na mba Australia amachiela ụmụaka ha na-erubeghị afọ 16 iji ọdọ nzirịta ozi soshal midia eme ihe. Otu pati PDP akụsuola pati APC n'ihi Ngafere Fubara gafere baa n'otu pati APC. Ụnụmụma ya aja ka ahụ agaala chefuonu ya PDP chefuonu ya forget it. Forget it. Nke wee eziokwu bụ na anyị amaghị PDP kwuru ya bụ okwu. I don't know. Anyị amaghị ma ọwụ ndị Damagum ka ọwụ ndị nke Wike. So the earlier unu ghọtara na unu nọ na nsogbu the better for una. The better for you people unu gaa hazie pati unu ahụ the better. Maka na lee ka onye ukwu na onye nta na-agbahapụ leenu gọvanọ steeti Ọshụn leenu gọvanọ steeti Rivers ihe ha ka Rivers n'enu Rivers aha akwala unu
kedu gọvanọ fọdụrụ n'otu pati uche the six enya na south 6 governors nọ na anya na-anọzi na the ruling party now 6 of the states nọ na south so na the ruling party nọ ka ndị eze mforo efolo na efokasịchalụ na ha na-apụchalụ the key state unu nwere ka ọ dị nwaanyị ọma gumi apụtala luo ogbunigwe gumi apụtala luo ogbunigwe na ịtọrọ ụmụaka ọ bụ elesa evil na ọ dịtụ mma karịa igbu ndị agha enwere ike tọrọ ụmụaka dawande mana ị hụrụ nke bịa gbuwa ndị agha na nke ahụ wụ crime gumi jikwa ahụ amaghị m ụfọdụ mgbe uke ji ekwu ugbu a gasị ikwutela kredit gumi anyị anaghị aghọta ịma ya nwoke ji ekwuchi okwu ka ya nwa nwe Naijiria o ji datman na-ekwu ka Naijiria kọwala nna ya onye ọbụla na-akpọ ya rentị n'aka. Oh my God, is the audacity for me? Ọ bụ otu nwoke ahụ si ekwu ọ na-ekwu ya na asarị dọkọ ya ji ekwucha ka Naijiria ọwala nna ha ndị Naijiria abịazie na-akpọ ha rentị gịnị n'aka ha dị more Nigerian. They are more Nigerian than others. Yes. Mary Bianya confirm. They are more Nigerian than others. Ama me na wata o nwere ndị dị more Nigerian than others. Lenu gumi si tọrọ ụmụaka dị tọ mma karịa igbo ndị agha. Uche ịma enwere okwu mmadụ ga-ekwu gị si onye kwuru that. Onye kwuru that. Who talk that thing? Onye kwuru that thing? Ọ dị ego EFCC akpọchiela ha ụlọ Timipresi dị na Abuja dịka a bịara na-ebo ya ebubo na o mere nrụrụ aka ego dị ijeri naira 14.8 14.8 million naira ka a sị na ọ maburula n'ihi ya akpọchi ụlọ ya komgbam lee nwanne ya nwoke kpọchie ya nwụchikọọ ya. Ọ dị ego o wee bụrụ ya ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm iji hụ ohere je ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachi ụnụ manụ ka anyị si eme ya. Anyị ga-abịa nnọọ leba ya anya bụ isiokwu agbadoro ụkwụ na Ngafere Fubara gafere baa n'otu pati APC. Anyị wee na-ajụ gị sị nke a ọ bụ ntụpụ ọkpụ n'ụzọ dị mmanya Fubara, gịnị ka ị nwere ikwu gbasara nke a? Nọrọ ebe ahụ emela ngagharị ya bụrụ ma anyị lọghachi anyị arazie ya bụ dara ka ọ dị dadar. It's the sound of the city. Echo 100.7. December is finally here. Echo FM is one. Owerri, are you ready? Join us as we celebrate our 1-year anniversary. We have lots of fun activities and giveaways planned just for you. On Sunday, 7th of December, it will be Echo FM and Fans Football Fiesta. Venue, Old Stadium Owerri of Tetler Road. Time, 1 p.m. Entry is free. On Sunday, 14th of December, it will be the Echo FM Kitty Santa Fiesta. Venue, Echo FM premises at the King Square, number 4 at Joko Street off Redwood Road and close to the Old Stadium of Tetler Road. Time, 1 p.m. Ticket amount for children, regular 5,000 naira. Ticket amount for party excursion, 10,000 naira. Amount for pageant forms, 10,000 naira. On Sunday, 21st December, our anniversary day, it will be the Echo FM Married and Mingle Show. Venue, Benchmark Hotel at number 12 Odobi Crescent, Ikenegbu, Owerri. Time, 1 p.m. Ticket amount for singles, 3,000 naira. Ticket amount for couples, 7,000 naira. You can purchase your tickets at Echo FM located at the King Square, number 4 at Joko Street of Redwood Road, Owerri, or pay into the company account, which is 1898340588 1898340588 1898340588. Bank Access Bank. Account name The King Holistic Communications Network Limited. Share your receipt on our WhatsApp number 0707 491 3438 0707 491 3438 0707 491 3438. Don't miss out on the fun. See you there.
your bathroom and kitchen solutions. Summertime in Abuja. Looking for where to buy any kind of solar and electrical materials? See Divine Answer International Company Limited Owerri is here for you. We have all types of electrical materials like armored cable, aluminium conductor, TRS and XLPE cable, single and flexible cable, twin cable, all kinds of solar cable, solar rechargeable fan, solar water pump, solar panels and batteries, domestic and industrial solar street light, sockets and switches, distribution board, electrical bladers, flood light, knife switches, and many more. Visit us at number 69 Christchurch Road by Wedre Road, Owerri. For more inquiry, please call 0816-861-1973, 0816-861-1973. See Divine Answer International Company Limited. Truth is our watchword. All my life I've been chasing somebody like you. Somebody just like Hey, you don't break it again, oh. Fig Media, in collaboration with Honorable Hannes Dibejako, Commissioner for Culture and Tourism, presents Nwere Cultural Carnival, exhibition of masquerade, dance, music, drama, power tussle, and comedy, featuring the best superstars in town: MC Chooks, Mazi Dodge, FK, Acharaman, Rancy, Frequency, and DJ Sako Gapekashide at that night. Date 10th of December, Intervillage Match kicks off. 30th December, 10 a.m. masquerade and cultural dance exhibition. 31st December, 11 o'clock, cultural concert at Ebrikoko. Venue, Njemaze by Moto Street, Owerri, Imo State. Gate fee, regular 2K. Aleni table, 10K. Mbari table, 20K. Sponsor, ROS Lotto, Manjaro Water, Genosis Gadget, Pestac Hotel, Ebokia Pharmacy, Honorable Chitebere Meribe, October 11 Restaurant, Casa Mimosa Hotel, Eman Satraco, Akanere Rice, Schoolboy, powered by DMW Movies, packaged by Fig Media. For more inquiries, make you call 090-2121-2634 or 0810-3927-377. Official media sponsor, Echo FM. Nwere Cultural Carnival, our culture, our life. It's the sound of the city. Echo 100.7. Kodi Igbo mụrụ nze ma mụ ọzọ, biko gere na ọkwa ndị a dị oke mkpa. Ezinụlọ eze Akụjobi David Osuagwalarala mmụọ bụ ezikochie nke abụọ nke obodo Awaka kọrọ na nke onwe ya site n'aka nwunye ya bụ Ugeze Apolonia Akụjobi David Osuagwo na njikọ aka ndị ezinụlọ ụmụ nwa gbara ndụkwe nke ụmụ ọdụ Awaka bụ nke Elder Nathan Onyewuchi nọ n'isi ya chọrọ iji ohere a mee ka ndị niile bụ ndị obodo Awaka kọrọ na nke onwe ya, ndị otu Awaka Town Union, otu kansụl ama dịka Regency Council na ọhaneze na ozuzu oke mara na-etinye na abalị 28 nke ọnwa Disemba anyị nọ n'ime ya dịka ụbọchị a ga-akara eze Akụjobi David Osuagwalarala mmụọ ụka ncheta bụ memorial service. Ya bụ ụka ncheta ga-ehi odo n'ụlọ ụka Christ Anglican Church Awaka nke Egbu Diocese. N'ihi ya, ezinụlọ nke a metụtara chọrọ ka esekere na edima bịa nọnyere ha iji hụ na ya bụ ụka ncheta gara nnọọ sererem wererem. Onye binyere aka n'ọkwa bụ ha Royal Majesty Ugeze Apolonia Akụjobi David Osuagwo n'aha ụmụ Dennis David Osuagwalarala mmụọ. Ndewo maka ige ntị.
otu Regency Council nke obodo Awaka kpọrọ na nke onwe ya bụ nke onye ndu ha bụ Traditional Prime Minister Chief Barrister Martin Ogbede Nwachukwu igbe gbajiri igbe 1 nke obodo Awaka kpọrọ na nke onwe ya tinyere onye President General PG nke obodo Awaka kpọrọ na nke onwe ya bụ Honorable Handel John Emezi na onye isi oche ọha Awaka na onye isi oche ọha ala enyi enye na nkwado ha niile maka abalị 28 nke ọnwa Disemba anyị nọ n'ime ya bụ ụbọchị amawapụtara ịka ụka ncheta ọnwụ onye ezi ha larala mmụọ. Nke a na-abịa dịka ezinụlọ ụmụpa Dennis David Osuagwu larala mmụọ wepụtachara akụkọ ozi na njikọ aka ha na ndị ezinụlọ ụmụ nwa gbara ndukwe nke obodo Ụmụọdụ Awaka bụ nke onye ndu ha bụ Eda Nathan Onyewuchi. N'ihi nke a ndị otu Regency Council chọrọ iji ohere a mee ka ndị obodo Awaka niile mara na ihe ha kpebiri mgbe a na-eme gbọrịgbọrị onye ga-abụ eze ka bụkwa ebe ha kpọ ka ọ dị onye ma ọ bụ otu ọbụla ga-achọ ịkọwasa mbọ a na-agba ịhụ na akara onye eze anyị larala mmụọ ụka ncheta gara sịrịrị ngwerere a ga-agbado okwu n'iwu wee kpaa onye dị otu eze. Ọ dị nnọọ mkpa ime ka ọha na eze mara na ozi anyị natara ekwuola na ndị ala adịghị mma dịka ha si akpa agwa ama na amụma iji ohere a anyị ga-eji akara eze anyị larala mmụọ ụka ncheta jikọwasa udo obodo ala anyị ka ọ dị. Otu Regency Council a chọrọ iji ohere a ekpughakwa ya ọzọ bụ idu uchu ha ịhụ na ya bụ udo dị n'etiti ndị Awaka Ancient Town na ya bụ udo gara n'ihu bụrụ nke na-adịgide adịgide ebe ha na-arịọ ndị niile na-aga ọrụ ha ọfọma ma ndị bụ ụmụafọ na ndị ọbịarabịa dị n'etiti ha ka ha gaa n'ihu sọpụọra ya bụ ụbọchị akara aka bụ abalị 28 nke ọnwa Disemba anyị nọ n'ime ya bụ ụbọchị amawapụtara iji ka ara onye eze anyị larala mmụọ ụka ncheta. Ahịa akara aka ekwesịghị iri nwa mgbọrọ. Ndị binyere aka n'ọkwa bụ Chief Barrister Martin Ogbede Nwachukwu igbe gbajiri igbe 1 nke obodo Awaka Ancient Town bụ onye Traditional Prime Minister nke obodo Awaka Ancient Town na onye isi oche Regency Council tinyere Honorable Handel John Emezi bụ onye President General PG nke Awaka Ancient Town na ọha George Ibe Awuchi bụ onye isi oche ọha Awaka na onye isi oche ọha ala enyi ya na Chief Sam Ikechukwu Nze DSP larala ezumike nka bụ onye Chief Secretary Advisor nye Regency Council na Awaka Ancient Town. Ndewo maka ige ntị. Ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ nọrọ ebe ahụ agagharịla agagharị ya bụrụ ma anyị lọghachie anyị ejizi nnọọ nwayọọ leba ya anya bụ isiokwu nke taa emekwala ngagharị. O wee bụrụ ya Fubara Clara onwe na onye hụrụ na-aza ha Fubara afọ ahụbeghị m onye na-aza Nwike ahụbeghị onye na-aza Fubara. These two names very from your own side ọkwa ya from your own side nko. Okay, mụ nwa ahụbeghị ọ dịcha ka ọ dị ọ dị scarce aha ahụ dị scarce ọ ezigbo odd sure odd. Golden ya bụrụ na ịmabeghị mara ya taa mara ya n'ụtụtụ a na gọvanọ steeti Rivers bụ Siminalayi Fubara agbahapụla otu pati PDP wufere jam n'otu pati APC mgbe ndị nta akụkọ bịara kpaa ya aka n'ọnụ ya ekwuo ya ha n'otu pati PDP kụrụ afọ n'ala na ichekwa ya ọwụ ihe mere o ji kpebiere onwe ya ịgafere n'otu pati APC. Anyị wee na-ajụ gị n'ụtụtụ asị nke ọ bụ ntụpụ ụkwụ n'ụzọ dị mmanya Fubara gịnị ka ị nwere ikpe gbasara nke a o ruo n'omume gbalịa bulie ekwentị gị ahụ kpọwa akara ekwentị ndị a bụ 0911 20,022 0911 20,022 maọbụkwa 0707 454 1014
0707-454-1014. ma ọ bụ gị gaa na Facebook anyị nọ na our new Facebook page Eco FM 100.7 n'ọnụ Facebook page anyị. Ịcha anyị na nke ochie ị gaghị ahụ anyị ebe ahụ, gawa na nke ọhụrụ gaa kiriwe anyị live ebe ahụ, zibatara anyị ozi ịbọọla chi nke akụchapụla ọ n'ebe ahụ. Ụtụtụ ọma di na nwunye kachasị di na nwunye ndị ọzọ ma na steeti Imo. Engineer Frank Uju Ebelebe, avoid me this morning, avoid me. Uche kamụrụ kemere chabata na nwere ahụ dịzi ọnụ Ike agwala. Ele otu mere ụtụtụ a Anyị dị mma o. Clara, ele otu ime nwaanyị eze mkpọga, ele otu imekwara Adị mma, ụtụtụ ọma. ndewo. Uche hụ na ihe gbasara Fubara na ịgbaba n'otu APC ghọtara adịghị m surprise but ama m nọọ ihe mere ndị mmadụ meji like iburu na-elebara ha anya ihe gbasara ya na nwee ike maka na e nwere ihe mere na 2027 ịghọtago ịghọtara na ihe ahụ mere mgbe ahụ ha abụọ ma ihe ha mere mgbe ahụ ịghọtala so ma na-agwa ndị mmadụ si ha biko na ha lepụrụ ha anya because otu ihe niile ka aga ịma aka nwekwere ndị ka ga-agbakwa APC mana 20 enwere ndị ka na-awụ ọma ma ndị ga-aba Jenụwarị ịghọtara but ofu problem enwere ewu ndị ka nọ na PDP na onwe ha gbago onwe ha egbe n'ụkwụ ịghọtara so ọtụtụ n'ime ha ka ga-agbakwa APC but ọwụ ihe kwesịrị ekwesị na democracy and any democracy without opposition in fact enweghị isi ọbaghị uru so m na-ekwu okwu ya wụ ọwụ ha ma ga-eme onwe ha les ọ ndị masif ịghọtara ka onye ọbụla ga were PVC chere onye ọbụla dị mma ka atụba ya ọzọ onye na-adị mma ka eme gịnị ka atụpụ ya biko tupu m akwụsịrị ana m ayọgụ uche sị gị biko hepụ m ite ọnụ yọrọ m aka na steeti a our distinguished senator ezigbo ọgọ ndị Delta South ya biko ya gbata ya ọsọ enyemaka n'ụzọ ahụ si okwele gafee dike n'afọ anyị ebe ọ lụrụ nwaanyị oge ebu ụzọ rụcha nke ọ ga-arụcha nke ọha ji egbe ma ya ga-arụwa nke ọha ji egbe ma ị ga-agbalịkpa yọrọ anyị gọvanọ jụọ ya sị ọha ji egbe ma osokwa n'Imo steeti jụọ ya sị ọha ji egbe ma osokwa n'Imo steeti ọ bụ ihe ị ga-ajụ gọvanọ jụọ ya sị ọha ji egbe ma ọkacha mgbe isii osokwa n'Imo steeti ọ bụ ihe ị ga-ajụ ya ebe e nwere oyile watụrụ tawa ọ bụ ihe ị ga-ajụ ya jukene gọvanọ ịjụọ ya nke ahụ ma jụzie ya nke jụrụ m na wata were ebe gị mara be m ọ ga-aga ịrụ ebe ọgọ ya nwaanyị ọrụ na ndị nke na-produce ihe a na-eri n'Imo steeti a ka ọ dị agwụ na m ozi gị n'ụtụtụ a chikam dị n'aka Olivia Uche ọsị season greetings to my wonderful presenters Uche na Clara na enwe a blessed day ya gazie anyị ahụ na nke gị Nwachukwu Elias Gini onye ọgba ka ọsọ ọchị atọgbuola ya na Naijiria nke a na onye ọbụla bụzi APC o wee na-ajụsị ihe ọbụkwa demokrasi ọsị Uche onye Chelsea na mza ya na ndiwe maka na ihe Atalanta mere anyị n'abalị ụnyaahụ ọ dị egwu ahụ na m nke gị Joy Lebechi ọsọ ụtụtụ ọma to my wonderful friend Eco FM ya gaziere gị nọ ịbọọla chi Uchenna nwa God ụtụtụ ọma adị m mma ịnọ ma ọ chifu mmadụ Canada enyo ha wan esi m ụmụ akụkọ mmadụ mbere na-akpọ ọkwa ịma na mmadụ onye ndị mmadụ na mmadụ ka a na-arịa ịghọtara ịma ihe mepụ ọ dịrị onye iwu na ọkụkọ anya na-adata na enweghị ihe dịka demokrasi ọ dịrị onye iwu na ọkụkọ anya na-adata onweghị dịka demokrasi n'ụlọ steeti na nshọt na Naijiria elee etu eji ụzụ na mgbe anyị nweta wọmpa elee ha nwụzi na Naijiria nke n'ihu ọsakụzi nwetita mpati onye eweta nke ya a na-eji anọ na-aga ihe meziri wedapụrụ ya awetụ na abagize etiti maji na ndị ga-adịsi too much ọ bụ onye ọbụla mere eze njọ ọtọ onye mmezie njọ ya gbabara ekwu ya m na-ekwu ihe gbawo onye ọbụla taa anya ya mmiri ọ bụghị gbaba APC n'uchekwa mgbe a kụwara vootu ma onye anyị ga-elegide anya na awụdị anyị chairman ka hapụ ime ikwo pepịpapụ ka hapụ ichebe amaka gịnị ya ga umepacha because anyị lebe otu oge gị nweta one party system ga-adị na Naijiria ọ dịghị ekwe omume uche mmadụ ga tụrọpụ onye anyị na-ekwu onye ọbụla taa anya ya mmiri ọwụ dọkọ after all PDP the father of the whole people ọ PDP the father so onye ọbụla taa anya ya mmiri ka anyị mara anyị ga-eme na 2027 ọ chi mmadụ kara adụrụ m ya dịrị na mma ịnọ ogene
agụna m ozi gị ezigbote onye blessing chukwu ọsọ ụtụtụ ọma uche na nwaanyị ọma na biko gịnị mere steshọn anyị nọdịchahụ kilia ọkwa anyị gbara ọnụ ya agwa ọkwa maka ọdịnamma ụnọ ụnụ atụ dey complain come on that ọkwa maka ọdịnamma ụnọ we just want to maintain it you know yeah agụla this year don't finish ịma agbacha ọsọ agụ ma so ka anyị maintain arụ ụnụ ya maintain ya n'oge na-adịghị anya hopefully next week gị hụ anyị n'ike na ebube wom ọ ga-adị na-adaru ọbụla dị mgbe ị nọ na village gị farm gị ebe ị nọ na-akọ ugbo you go dey hear us there we chọghị ya like that so a chọrọ imezi ya we are doing maintenance ụ na-ewe kama otu ihe ị ga-aghọta bụ na ịchọ ige anyị ị ga-egekwa anyị na you will never get update gaa na Facebook ị ga-ege anyị live ebe ahụ anyị na-anọ live Facebook ị ga-anụ ihe a niile ị ga-eji anya gị kirie ya ebe ahụ ọzọ dịka ibe ya bụ gị nwee ike gaa anyị na Radio Garden download your Radio Garden app chọọ Echo FM ọsọkwa gị nọrọ na Kavanchan ị ga na-anụ anyị clear ị ga na-anụ anyị clear na Radio Garden you know ị gaa na YouTube anyị na ebe ahụ anyị nọ live so stop complaining oge na-adịghị anyị ịnụ anyị ga-ahazicha ya maka ọdịnama gị blessing chukwu ezigbote oyem ya gaziere gị nọ ịbọọlachi Bọlachi Uche ụtụtụ ọma Uche na Clara ana m ekele unu ndewo na ọ bụ na sọsọ na eko gaa n'ihu na nke a afere pachi ọzọ nwanne m narịta ịnọ anọruo enye gị nsogbu esi na pati nke a agbapụ gbasa na ọzọ na ọ bụghị ihe anyị na-ezo anya ya maka na ọ ka wụkwa the same people a na-akpa agwa na-adịghị mma bụkwa ndị na-agbara abakwa na pati ọzọ ha ruokwa ebe ahụ njọ akarịa anaghị emete ya otu kwesịrịnụ ụmụ mmadụ a na-ata ahụhụ ọ bụghị ihe anyị chọrọ mana otu ihe doro m anya wụ na ha sigodi na PCC gbapee na PDP gbapee na PCC ebe ọbụla ha nọ anyị nwee ike vootu ọfụma agụọ ya ọfụma ọwa anyị nwere jidere ọkwụcha ọgụ n'aka ọ bụghị ha na-agbagharị so ka anyị kpọọ ya mkpa ka ndị ọ dịkwa n'aka na-ahazi maka ịtụ elekshọn mee ya esi ọ bụ na ọ masịrị gị gbaba ndị ọ dị n'aka wụ ndị nwere dia voters card ọ bụrụ na akụọ ya ọfụma agụọ ya ọfụma maka mgbagharị ha enweghị isi ha hapụrụ ihe ha ga-emere anyị na-agbagharị from A to C a nọruo Linda Oscar na-asị omemọ ya ụwa ya na-ejekwe nke ọ yọrọ ayọ n'ihi na ụmụ mmadụ na-elekwa anya na-eche ya ụwa mara ndị Echo FM ya gaziere gị nọ ezigbote oyim Cliff David Nnamdi Igbo okporo isi ụmụ njire tezibata ozi gị ahụ na m ozi gị nọ ọsọ ụtụtụ ọma Uchenna Clever Ọnụọha na Clara nwoke ọcha ọ si Fubara ụtara ede a very weak man na o chere na Fubara anaghị atụ ụjọ na o chere na ọ dị strong mana ọ bịala bawa ọra wike ya biko ha jee nọdụ ala na ha niile wuche otu ihe ahụ ọsị Chukwu gọzie m gọzikwa Clara gaa n'ihu nwaanyị ọma n'aka si n'aka Johnson Osuji ọsọ ụtụtụ ọma Uche na Clara ọsọ na-amakakwa n'ụtụtụ a ndewo ọ si n'aka sikwa n'aka Bright Ngawuchi ọsọ ụtụtụ ọma Uchenna na Clara my best radio presenters Uche o ọ si hụkwara ya Barrett ndị a mụ na gị abụọ na ọ makakwa okay ọ mara anyị mma n'isi thank you so much no ka ọ dị agwa na m ozi gị Charles Agri aha gị a sandụchara ka aha ndị mana ọ si ha Radio Garden ahụ m na-ekwu maka ya na ọ naghị awa ọkụ n'Africa aghọtaghị m Radio Garden na your phone if be for your phone biko wepụ nke ahụ nọ na phone gị download ha n'iwu a delete nke ahụ ọ sị na ọ mara ya yesterday na ọwa ọkụ ga aghọtaghị m mụ nwa na otu ya na atụrụ ayala m igbe ọ na-awa ọkụ Echo FM na ebe ahụ anyị nọ na Radio Garden 247 ọ dị gịnị clear anaghị agba ya dọrọ download Radio Garden app ị na-acha green chọọ Echo FM klikie gewe anyị ebe ahụ ị nọrọgodi n'ime ala ebe ọwụla ị nọ ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere nabata ndị ọbịa anyị na ha ga-anọrị n'ihi ya nọrọkwa ebe ahụ agagharịla agagharị